Ugbu ya mara unu mma. A lot of people nwere ike na-asị nke a mkpụpụrụ okpu taa. Okwu m bịara ikwu today. Abịaghị m ikwu okwu today because of ihe people na-aga about na ikwu. Ma before nga n'ihe nji bịa. Aka mbụ nwa unu nwoke bụ Mr. Adejude. Ofu onye ji eziokwu wee malụ. Nweghị ka amụ eme, ọ bịa n'obi m kwuo. Ịghọtago? Because ama n'obi m ama ngwa m okwu asị. Emego m video before gbasara Ogechi Okeke and Ken of Palace of Justice. A lot of them tana agwa m that na Ken will be a comedian. But Ogechi na-aga na age fraud people. Na another people ego fa. Fine, I'm not here for Ken. Ihe m bịara ebe a bụ ịgwa Ogechi okwu asị nwa Igbo. Ogechi gago n'iru kparịa Skibo because na o nyere gị advice. To me, that video said he wasn't referring to you. Kparịa ya wee mee Skibo ọpụtakwa wee challenge gị. But I'm not here to challenge you, neither am I here to insult you. But that is only if you can see what I'm saying, what I'm about to say as an advice. The fair Pariam Ogechi. First of all, ya Parim Nama Eto Hogonogo, Kisi Boskibo. Because I'm an Akubama Nagane Kahamo Gonogo. You can only insult me, maybe, na me ego. Fish I know. That insult might just be for today. You don't know tomorrow. Because I'm not an idle man. And I'm a businessman. So any businessman, anything can happen tomorrow. They can see who Abu Mufo Yabobi and Obi Oku. Because I'm an old man that Wamuku ase. And I'm maybe Yukumaka, and that's not a Bena Tegiri, helping hands or whatever. Him that be in mega address to is with this your hookup thing. Ogechi. Who's in Eje? I walk along. I don't even know why Facebook is allowing that in the first place. That is dirty. We all know that the rate of poverty makes some people affect in their brain. Some people can no longer reason well. Because I want to believe that Nanda na apota ma umu nwanyị aba apota isi ha nke ye yichisi onwe isi aje yiri boxer onya je yiri tights. Ọ pụta isi nya face ego azụ o were ike chedo na camera. Another thing chọrọ ịgwa gị bụ, is that how your own husband met you? Or ike gị ka your husband dị chọrọ wee nọba gị? That means you are doomed. I don't know why some people cannot be reasonable. Any man that is going for a wife because of your shape or anything, I'm sorry. So if that is the tactics you are using to hook up guys for them, that means ndo. Okay, advice can I go. So if we video, he may not want to comment, he might not want to address it because he won't much followers. But onye pota nyagwa nwanne ya. Ogechi, that is not the best way to hook up girls with guys. If we okay, he see a good time where ya wepụta ka chip amụ ya pụta ka ama na ka afụka the size era. Why some people so senseless? Why are some people so stupid to that extent? Eh? Biko ka njugodo n'obu ụmụ nwoke n'ugoro nwanyị. O ike nwunye gị mere iji wee nụbịa. Ọ bụsịkwa na agwa ka eji anụ nwanyị biko. Because you want to tell me that na girl je yiri tight or boss apata chebe camera, chebe ike na camera for the whole world to see. Is that girl a decent person? A guy that is even, oh my God. Okay, Shibiko, abịa m iko gorogo akwụkwọ. I'm not even against what you are doing. Ọ bụrụ na abịa nata people ego irie, ọ gị na Chukwuma. I'm not here to judge anybody. They can see na video mebru before. People say I don't have to compare Ogechi with Ken. Why I compared Ogechi with Ken is because I have been watching Ken posts
Each time I'll be online Ogechi. Each time I'll be online Ogechi. So I don't even see any atom of comedy in what he's saying. But that's not why I'm here. Why I'm here is to address Ogechi. Please. If you like, reject me. But so if you Ogechi okay, that means you're a typical Igbo woman. I respect you so much. But the way you see I got with this your hookup, because you are useless in our youths. We know there are some people that are useless. Nke nwoke isi nya dọta abosa, o dọta abosa, ona ina ase na ifi ya pataro. O se na ofuma na ifi ya binie. Can you imagine? Can you imagine? How do you even your husband they say, let me even talk to your husband. Your husband that it doesn't mean that your husband is not seeing all these things you are doing. Emota kwa dike mwa. Ajụjụ ka na ajụ. You nwekwa siblings. You nwekwa friends. Does it mean that they are not seeing all these things? Or does it mean that they are not? Is it that they are not advising you? Or maybe they are advising but we are not listening? I just want to know. Or is it that you are mingling with birds of the same feathers? Because I can't just figure out the kind of spirit baragime. Each way feel that this is the best way to hook up girls with guys. Any girl at that age in a camera that doesn't have a boyfriend is serious to marry her probably has a problem. Is that on an village with an emia or now maybe a weadroma? Tight put open a stress match is unique. How do you expect? Oh my god, oh my god, oh my god, oh my god. Biko ụmụ Igbo mụrụ n'anya ife na-eme onye si n'ụlọ ngwọta ya rara ahụ. Ogechi ịbụ nwa Igbo ị na-abụrụkwa na ihe ị na-eme bụ tactics ji aghọrị ụmụ Igbo, because as na mgbe aka na-atọ wụkọrọ aka, mgbe more than 2-3 people wụkọrọ aka gbaa osiarị na for one particular thing, ọ dị mma inye enye ọfụma ihe a nwere ike ịbụ eziokwu. Biko wee na-aga ọba ahụ ha bara ya iru. That is not the best way. You should hook up guys with girls. There is better way to do that. It's not ejighị ike or the size of amụ mmadụ enweta nwaanyị na-eji inu di na-eje di because of size of amụ is a wayward person. Is a useless somebody. And God will not allow any decent Igbo to meet with any woman day after ihe nwoke bụ n'okoro. Because you are not a wife material. You are not a wife material. Wife material should be all about character. What you have to offer. Your alcohol what you can bring on the table. That's what makes you a wife material, not packaging. Let me tell you, not packaging. Packaging can only bring boyfriends, off boyfriends to you. Probably they will dash you money to sleep with you. But character is what I can keep a man for yourself. I'm talking to girls. The same goes to men. Go and hustle, you bambo, katego. Also go na amoge ha ka mpisi aka ma. Mwa na arochi. Wife material. About the size of kokumbi ibu n'ukwu. Biko nu. Nke a bụ ka nsị ka ngwa gị, Ogechi biko nata ịbụ nwa Igbo. Ịbụ nwa Igbo. Ikwe n'aka Chukwu na ekwensu were gị wee rụọ ọrụ. Ịghọtago? Ekpere mbụ n'isi bụ ọ ya dịrị gị mma. Beta onwe ụzọ isi eri mperi maka aka na-atụ gị ka nkụ. Anta onwe aka niile na-atụ gị bụcha ajọ aka. Onwe ebe isi eri mperi nata ka ọ wee baalụ gị. Because agha anyị na-egbu n'ala Igbo na-abụ ndị ọjọọ niile nọ n'ala Igbo. Ọdịda anyanwụ eregbu pancha. And ọ ya ha dị mma ka ọdịda anyanwụ soro legbuo gị. Because Ibugo is somebody the well respected. Even many followers that are listening to you. That's more reason why you should behave decent. You should behave like a reasonable somebody. Because each video you are dropping
It's either you are educating thousands and millions of Nigerians, the whole world worldwide, not even only Nigeria, or you are deceiving them. So it will be of your own best. More boon education in a deliver, but the one that can take them to a greater heights. Ki na eche echiche n'ihe ngwa gị ya dere gị mma ka ọ dịkwa. Yakwanu rolu Chineke yakwanu rolu yakwanu rolu oneze yakwanu rolu ndị Igbo yakwanu rolu ụmụ ụwa yakwanu rolu